Onye ahụ nwere F9 agaghị acha Anambra. Ndị ahụ dị efege PhD agaghị acha Anambra. O subirigokwanụ ndị be anyị bịakwanụ ka unu gelee egwu ọfụ gọvanọ Chukwuma Soludo nwa Mgbaafọ gụrụ Uche Ekwunife n'ikuku ọma wee sị na ndị Itibọrịbọ na fa ya achịkwa Anambra steeti. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ejighị ịgụ akwụkwọ wee na-eme iche mmadụ, no wisdom na understanding na ife niile abụlọkwa na edukeshọn. Ka hapụ unu ka unu ga-egwu ọfụ ọgụrụ fa. Onye ahụ nwere F9 agaghị acha Anambra. Ndị ahụ dị efege PhD agaghị acha Anambra. Onye ahụ dị fake PhD agaghị acha Anambra. Onye ahụ dị F9 agaghị acha Anambra. Anambra dị egwu. Dakpọkọ ibe a onye ga-efe ka ibe a ọ nwere ka ọ dị na-egburu ọgụ niile. Kedu ife anyị ga-akọrọ ụmụaka anyị? Anyị na-agwa ụmụaka anyị ka fa gosibe akwụkwọ ike etu anyị si achụ ndị feki dibịa na ndị feki eze nwanyị, maka fa na-akọnfuse ụmụaka anyị na ọbụrụzi aka aja aja na-ebute ọnụ mmanụ. Etu a ka ọ dị onye ga-elu skuul onwe F9 oje mụọ ọrụ nụ, ọ bụrụ ije ka ije bụrụ gọvanọ. In Anambra Civil Service, onye adro qualified to be recruited as a driver. Ịchọwa appointment, ihe wetara akwụkwọ ngosi. Iweta akwụkwọ ngosi, English F9, Mathematics F9, Economics F9. So, inwe English F9, akwụkwọ nwe ihe agụkwa ya agụ ya. Nyekwa ya akwụkwọ ịgụọ. Inwe Mathematics F9, ya agbakọ nkwa ego Anambra. Ọ ya agbakọ nkwa. Asị na ọ ga-arụ n'economy Anambra, mana inwe F9 na economics. Basic economics, demand and supply. Ka o nwee F9. A na-akọ ife a. No wonder businesses niile ọrụ obido na Anambra Vanjaine da obidogoro business niile o medachara ada sọnsọ land grabbing. Enwe F9 na economics, kedu ife maths F9, English F9, economics F9, kedu nke F9. So kedu ife, no wonder ife niile ọkpara aka ọda. Onwe ndị anyị na-afa n'azụ ya, onwe ndị na-azọ onwe ndị na-azọ election. O nwere onye na-azọ ya weta ife ọ ji azọ. O nwere ndị n'ime fa bụ ego na-akpaghalị. Anyị sị fa weta ego iji azụ afịa ka anyị kụọ ya gbogbo. Fa weta ego anya n'alụfada akpa anyị mana ebe ka a ga-ebinye aka. Anyị ga na-azọ ka onwe ndị na-azọ nọ na ndị na-akpaghalị nọ mana o nwere ifefa na-azọ. Fama ifefa na-azọ, anyị ma ifefa na-azọ. Fama makwu na anyị ma ifefa na-azọ. Ife a ife eji ere ezi ego. But you know, I'm contesting for Sicholo ego. Actually, something. Iwele Messia, Eba Beba Nega, if we go now, we're going to Sicholo appointment. Appointment, on your join offer all. Just Papuja or whoever. Man, nega, for Anamazoiva, and what was yellow me for then. I want. Kama even na wafa ndị a niile na-agbaghalị na ọ na-achọ ife ahụ na-achọ through the long process. Bịakwute nụ m ka nje kwuo ka enye ụnụ appointment. Na-aga round and round. Fabia kwuo ifefa chọọ ka anyị je soro kwuo. Maka anyị ma ifefa jefa zọgide ebe ama mefefa gbagharịgịrị. Anyị na-ekele gbagharịsị ọwa ọkụrọ. Masịzie ka jesie na nke ama ma ya esi etu ahụ emeka the appointment. Emesia bịa anyị eje kwuo anyị kwuo chọọrọ appointment anyị ma ọ bụrụ na o ekwute mma. Otherwise, do you agree?
another 4 years. Another 4 years. We have done one big change in this local government. That a local government like Onitsha South, with such a huge population, never had government presence in terms of a general hospital. Never did. Now you not only have a general hospital, it is a specialist general hospital. Onye choice onye je donya party. But I got to vote. Ndị Onitsha South will vote. Ebe sere gene. Fanye une ego una nalufa. Afyako kukweno. Afyako kukweno. Ana magafe. Are you listening to me? Una negente. Afyako. I'm just passing through. I'm just driving through. Well, say, let me stop and say, how are you? Anamaga Onitsha South. Manam, we are just passing through. Manam, when I saw you, I decided to stop to wave. Because I love you all. I love you all. I love you all. Oya Asenka Kanje. Another day, I will come to shop in Afyako. Thank you very much. I'm going late to my event. Another day I will come and stay along with you. Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you.